Onye nwe anyị nọnyere unu ka ekpere Chineke. Bịa n'ike nke mmụọ nsọ gị, ezi Chineke anyị, bịa nọnyere anyị n'oge ofe nke a. Kwee ka ọ bụrụ oge doro nsọ nye gị. Gọzie ụmụ gị ndị nọ n'ebe a, gọzikwa ndị nke ka nọ n'ụzọ na-abịa, na ndị nke ga-esoro anyị n'ikuku ife gị ofufe taa. Nyere anyị aka ife gị n'ime mmụọ na n'eziokwu, ka ofe anyị bụrụ ihe a na-anara nke ọma n'ihu gị, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Abụ 69. Last verse, please. Anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofufe nru anyị site n'ile anya n'ime akwụkwọ jere ori nsọ. Biko lee anyị na mpeji nke 4, page 4 of your liturgy book. Dịka ebe ahụ lee ebe edere maọbụ na Pentecost. Onye nwe anyị nọ n'ebe a. Ka anyị gwara ya again, biko. Onye nwe anyị nọ n'ebe a. Biko lee anya na mpeji nke 5. Kolekt, maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ n'ihe niile, onye bụ niile oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye na-adị ezi onye ọbụla n'anya gị, sachie echiche nke obi anyị
site n'ịkụ ime nke mmụọ nsọ gị, ka ha wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha sị gị ka o si wee kwesị, si na Kraịst bụ onye nwe anyị. Amen. Otuto dị Chineke n'elu, mmadụ niile. Anyị na mpịaji nke 8, page 8, nchịkọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụ o Israel, onye nwe Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịa iwu ndị a, iwu dum na ndị amụma dịkwasịrị n'iwu abụọ ndị a. Mpịaji nke 10, page 10. Chineke hụrụ ụwa n'anya rinne na onye naanị otu Ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta na mmehie anyị niile, ka ọ bụrụkwa onye na-ekpechiri anyị n'anya n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Okwu St. Pọl kwuru, okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka anyị na nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Ka anyị were obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya n'udo. Biko ka anyị were nwayọọ bụ ikpe n'ala. Mmadụ niile ka anyị sị, Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka onye unu ike, gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Kolekt dịrị ụbọchị taa, ụbọchị Pentecost ma-ọbụ Whitsunday. Kolekt na mpempe akwụkwọ ebiri ebi. Chineke, onye o ziri obi ndị nke gị kwere ekwe n'ihe, site n'izitere ha ihe nke mmụọ nsọ gị, kwee ka anyị si n'otu mmụọ ahụ nwee ikpe ziri ezi n'ihe niile, ka anyị werekwa ọṅụ mgbe niile n'ime nkasi obi ya dị nsọ, site n'ọlụma Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, onye soro gị dị ndụ na-abụkwa eze, na ịdị n'otu nke otu mmụọ ahụ, otu Chineke, ụwa ebighị ebi.
dị ka anyị n'ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi na ọlụ ndị ozi isi 2 malite na amaokwu nke mbụ. Our first lesson is taken from the Acts of Apostles, chapter 2, beginning from chapter 1. Mgbe ụbọchị Pentecost na-ezu oke, ha niile wee nọkọọ n'otu ebe. Na mberede ụzụ dịka nke ifufe nke na-efesi ike wee site n'eluigwe, o wee jupụta ụlọ ahụ dum ebe ha na-anọdụ ala. E wee mee ka ha hụ ire dịka nke ọkụ na-ekesa onwe ha. O wee nọkwasị ha niile n'otu n'otu. Ha niile wee jupụta na mmụọ nsọ. Ha wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche dịka mmụọ ahụ nyere ha ike ikwusa okwu. Ma ndị Juu ụfọdụ bi na Jerusalem na ndị na-atụ egwu Chineke, ndị si na mba niile dị n'okpuru eluigwe bịa. Ma mgbe ụzụ ahụ pụtara, ọra mmadụ gbakọrọ, o wee gbagharị, n'ihi na onye ọbụla n'etiti ha na-anụ ka ha na-ekwu okwu n'asụsụ nke aka ya. Ibubo wee nwa ha niile na-arụ. O jukwara ha anya. Ha sị, lee, ndị a niile, ndị a na-ekwu okwu, ha abụghị ndị Galili? Anyị onwe anyị si aṅaa na-anụ n'otu n'asụsụ nke aka anyị, nke a mụrụ anyị n'ime ya? Ndị Pasha na ndị Midia na ndị Ilam na ndị bi na Mesopotamia, ndị bikwa n'ime Judea na Kapadoshia, n'ime Pontus na Elias, n'ime Frigia na Pamfilia, n'ime Ijipt, n'akụkụ Libia dị Sanari nso, na ndị ọbịa si na Rome bịa, ma ndị Juu ma ndị na-eso ụzọ ndị Juu, ndị Krent na ndị Arabia, ndị na-anụkwa ka ha na-ekwu okwu n'asụsụ anyị banyere oke ọlụ niile nke Chineke. Igbugbo wee nwụọ ha n'ahụ niile. Ha wee kwukwa n'obi ha abụọ, na-asịrịta ibe ha, isi ihe a ọ bụ gịnị? Ma ndị ọzọ na-eme ha ihe ọchị, sị, ha ṅụjuworo mmanya vaịn ọhụrụ afọ. Ma Pita guzoro, ya na ndị ozi 11 ahụ, wee welie olu ya elu gwawa ha okwu, sị, ndị ikom ndị Judea na unu niile ndị bi na Jerusalem, maranụ nke a, gekwanụ m ntị n'olu, n'ihi na mmanya abanyeghị ndị a n'anya dịka unu onwe unu na-eche. Ebe ọ bụ oge awa nke 3 n'ụtụtụ, kama nke a bụ nke e kwuworo site n'ọnụ Joel onye amụma, sị, ọ ga-erukwa na mgbe ikpeazụ ka Chineke kwuru, m ga-awụsa ụfọdụ n'ime mmụọ m na-arụ niile bụ mmadụ. Ụmụ unu ndị ikom na ụmụ unu ndị inyom ga-ebukwa amụma. Ụmụ okorobịa unu ga-ahụkwa ọhụ. Ndị okenye unu ga-arọkwa nrọ. Na-arụ ndị oru m ndị ikom na-arụ ndị oru m ndị inyom, ka m ga-awụsa ụfọdụ n'ime mmụọ nke m, na mgbe ahụ ha ga-ebukwa amụma. M ga-enyekwa ọlụ ebube n'elu igwe dị n'elu, na ihe ịrịba ama n'elu ala dị n'okpuru ya, ọbara na ọkụ na alụlụ anwụrụ ọkụ.
anyanwụ ga-agbanwe ghọọ ọchịchịrị, ọnwa ga-agbanwekwa ghọọ ọbara tutu ụbọchị onye nwe anyị abịa, bụ oke ụbọchị ahụ nke nnapụta ihe. Ọ ga-erukwa na onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị a ga-azọpụta ya. Nke a bụ ihe mmụta nke mbụ. Psalm dịrị ụbọchị taa, Psalm 104, anyị ga-ekwe ya ekwe.
Ihe ọgụgụ anyị nke abụọ ga-esi n'akwụkwọ Romans isi nke 8 malite na amaokwu nke 14. Romans chapter 8, beginning to read from verse 14. All who are led by the Spirit of God are children of God. For you did not receive a spirit of slavery to fall back into fear, but you have received a spirit of adoption. When we cry, Abba, Father, it is that every spirit bearing witness with our spirit that we are children of God. And if children, then heirs, heirs of God and joint heirs with Christ. If, in fact, we suffer with him, so that we may also be glorified with him. This is the word of the Lord. Abụ anyị ga-eji aga ozi ọma na ịnụ okwu Chukwu abụ 85, hymn 85.
ọlụ ka ndị a ukwuu ka ọ ga-alụkwa, n'ihi na mụ onwe m na-agakwuru nna m. Ihe ọbụla unu ga-arịọkwa n'aha m, ihe ahụ ka m ga-eme, ka e wee nye nna m otuto n'ime ọkpara ya. Ọ bụrụ na unu ga-arịọ m ihe ọbụla n'aha m, nke ahụ ka m ga-eme. Ọ bụrụ na unu na-ahụ m n'anya, unu ga-edebe ihe niile m nyere n'iwu. Mụ onwe m ga-ekpekwara nna m, ọ ga-enyekwa unu onye nkasi obi ọzọ, ka o nọnyere unu ruo mgbe ebighị ebi, bụ mmụọ nke eziokwu, onye ụwa na-apụghị ịnara, n'ihi na ọ dịghị ahụ ya, ọ dịghị amakwa ya. Unu onwe unu maara ya, n'ihi na ya na unu na-anọgide, ọ ga-anọkwa n'ime unu. Nke a bụ ozi ọma Jizọs Kraịst. Ekpere Chineke, biko nọdụ ala. Covenant keeping God, there is no one like you. Alpha and Omega, there is no one like you. Say, covenant keeping God, there is no one like you. Alpha and Omega, there is no one like you. Covenant keeping God, there is no one like you. Alpha and Omega, there is no one like you. We sing. Covenant keeping God, there is no one like you. Alpha and Omega, there is no one like you. Chineke nke igwe, ọ dịghị onye dị ka gị. Agbanwe agbanwe, eze, ọ dịghị onye dị ka gị. Hallelujah. I have no power of my own. I have no power of my own. I depend on you, Holy Spirit. I have no power of my own. I have no power of my own. I have no power of my own.
depend on you, Holy Spirit. I have no power of my own. I have no wisdom of my own. I have no wisdom of my own. I depend on you, Holy Spirit. I have no wisdom of my own. I have sing now. Wisdom of my own. I have no wisdom of my own. I depend on you, Holy Spirit. I have no wisdom of my own. Yeah, we can only operate by your power, by your grace. We can only live and accomplish our life's tasks only by wisdom from you, Holy Spirit. So come in your greatness and power. Minister to your people on this day. Father, take away from us every falsehood and everything that the devil seeks to use to deceive us into thinking we can do it by ourselves. Stop us, O God, and help us. Only by your Spirit we pray through Christ our Lord. Amen. Ndị mozi bi n'eluigwe ha na-asị aleluya, ha na-abụ aleluya, Jehova emeriwo. Ndị mozi bi n'eluigwe ha na-abụ aleluya, ha na-eti aleluya, Jehova emeriwo. Ndị mozi bi n'eluigwe ha na-abụ aleluya, ha na-eti aleluya, Jehova emeriwo. Ndị mozi bi n'eluigwe ha na-asị aleluya, ha na-abụ aleluya, Jehova emeriwo. Ndị mozi bi n'eluigwe ha na-asị aleluya, ha na-abụ aleluya, Jehova emeriwo. Ndị mozi bi n'eluigwe ha na-asị aleluya, ha na-abụ aleluya, Jehova emeriwo. Ndị mozi bi n'eluigwe ha na-abụ aleluya, ha na-asị aleluya, Jehova emeriwo. Ndị mozi ha na-asị aleluya, ha na-abụ aleluya, Jehova
Hallelujah. Hallelujah. Holy Spirit will welcome you in your house. Come in your mighty power and touch your people. Move in this place, oh God, that your people may rejoice. Glory be to you, my King, my glory, and the lifter of my head. Come in your wisdom and teach your people. Come in your power and heal your people. Come in your wisdom and touch our sensibility so we can know the power that there is in the blood of Jesus. Blessed be your name, King of glory. Be thou exalted, O God. Be thou exalted, O God, above all heavens. Be thou exalted, O God, above all heavens. Let your glory be above all the earth. Let your glory be above all the earth. Be thou exalted, O God, above. Oh, be thou exalted, O God, above all heavens. Let your glory be above all the earth. Let your glory be above all the earth. Speak, Lord, for your servants are listening. What we hear, Lord, use it to mend our lives for your glory. In the name of Jesus. In the name of Jesus.
In the name of Jesus. Amen. You may be seated, please. Thank you, Jesus. Today is Pentecost Day, and we cannot but succumb to the power and leading of that same Holy Spirit. On this day, the church decides to celebrate the coming, the person, and the work of the Holy Spirit, the third person of the Trinity, the third person of the Godhead. Today also provides us the opportunity to recognize and celebrate our God in a more intentional way as the God who keeps promises. He is the God who makes promises and keeps them. He's a covenant-keeping God. Hallelujah. Amen. The reason I say that is because in Joel chapter 2, he made a promise to his people. Thank you. And he said, and it shall come to pass in those days that I will pour out my spirit on all flesh. Your sons and your daughters shall prophesy. Your old men shall dream dreams. Your young men shall see visions. And also on my men servants and maid servants I will pour out my spirit in those days. And it shall come to pass that whoever calls on the name of the Lord shall be saved. For in this mountain, Mount Zion, and in Jerusalem, there shall be deliverance. This promise that God made through the mouth or through the prophecy of Joel was repeated by our Lord Jesus Christ himself when he said of the children of God, if you love me, keep my commandments. And if you love me and keep my commandments, I will pray the Father, and he will give you another helper, the Holy Spirit. He will give you another helper that he may abide with you forever. Jesus said this in anticipation of his departure from those he has led for 3 years, his disciples. He knew he was leaving them, and he was saying to them, I am going to ask the Father, if you continue to keep my commandments, I will ask the Father, and I will send you another helper, another comforter, another paraclete. Then, after resurrection, just before he ascended back into heaven, in Acts of the Apostles, chapter 1 and verse 8, Jesus repeated that same old promise. He said to his disciples, before he ascended, but you shall receive power when the Holy Spirit comes upon you, and you shall be my witnesses in Jerusalem, in Judea, in Samaria, and to the ends of the earth. Now, you see, all these promises, the same promises repeated so many times through the ages, and some unbeliever or some doubter might say, why is he repeating the same promise over and over again when it's not being fulfilled? From the Old Testament to the New Testament, and now into Acts of the Apostles. And the person who made the promise is no longer here. But thank God that there were people who decided to keep the commandments of Jesus.
the disciples, immediately after the ascension, remember what the angel said to them, "You men of Galilee, why do you stand here gazing into heaven? This same Jesus you see go into heaven will in like manner return as you see him go up." When they had those words, the Bible says they withdrew and went back to the upper room where Jesus had asked them to wait. Their first action, if you read that chapter 1 very well of Acts of the Apostles, was to replace or put someone in place of Judas Iscariot, who had fallen away from the grace and from the work he was asked to do. Once they replaced him, they now stayed there to wait. The Bible says in Acts of the Apostles, chapter 2 and verse 1, they were in one place, together in one accord. Please mark those words. It's very important that we see the conditions under which the Holy Spirit came. Because many people can manipulate and think that by their manipulation they can force God to do what he doesn't want to do, or bring him into where he doesn't want to come. Please read verse 1 of chapter 2 for me. Acts of the Apostles chapter 2 and verse 1. Listen very carefully as he reads. Mgbe Ubochi Pentecost na-ezu oke, ha niile wee nọkọọ n'otu ebe. Ha niile wee nọkọọ n'otu ebe, number 1. Go ahead. Na mberede Okay. ụzụ dịka nke oke ifufe nke na-efesi ike wee site n'eluigwe, o wee jupụta n'ụlọ ahụ dum ebe ha na-anọdụ ala. Thank you. E wee mee ka ha hụ ire dịka nke ọkụ na-ekesa onwe ha, o wee nọkwasị ha niile n'otu n'otu. Ozuola one. But what I wanted you to see, Chuck, read this one. Read it in English, the same verse, chapter 1 of Acts of the Apostles, chapter 2, verse 1. Please read. When the day of Pentecost came, they were all together in one place. They were all together, number 1, in one place, number 2. Go ahead. Suddenly a sound. Suddenly. blowing a Yeah. violent wind. Yeah. Thank you. I wanted to emphasize that togetherness in one place. You see, being in one place does not imply togetherness. It has to be together in one place for the miracle to happen, for God to send his Spirit. I want someone to read for us Psalm 133 and verses 1. There are only 3 verses, so read them. Psalm 133, verse 1 to 3. Please read it in English. How good and pleasant it is when God's people live together in How good and pleasant when God's people do what? Read it again so they hear How it. good and pleasant it is when God's people live together in unity. It is like precious oil poured on the head, running down on the beard, running down on Aaron's beard, down on the collar of his robe. It is as if the dew of Hermon were falling on Mount Zion. For there the Lord bestows For blessing. there, where the people of God are dwelling together in unity, for there The Lord bestows his blessing. the Lord bestows his blessings. Did you hear that? Where the brethren are dwelling together in unity. Thank you, sit down. See, that is the condition. It is not where the brethren are dwelling together as in the Igbo and they are punching one another. And they are disagreeing and stealing from one another and talking ill about one another. No. Where they are together in unity. Remember when Jesus prayed for his disciples, he said,
Father, I pray that they may be one as we are one. When that happens and they are dwelling together in unity, there God commands his blessing. And that's why when the apostles were together in that upper room on that day, they were together in unity, in the true sense of the word, unity. Then there was the breeze, the coming of the Holy Spirit, descending upon them as cloven tongues of fire. And everyone began to speak in languages that they did not learn. The time was appropriate, it was timely, it was needed, because you see, during this time of Pentecost, people from all over the then known world gathered in Jerusalem to celebrate. And this was the only time everybody could hear the word of God. The amazing things God had done through Jesus Christ. The Bible says in that place that when they began to, after the Holy Spirit came upon them, remember that was the reason the Holy Spirit was coming. Jesus promised, you shall receive the power, the Holy Spirit, and he will give you power to be my witnesses. That's the essence. God didn't give us the Holy Spirit so that we can be filled with the Holy Spirit, speak in tongues, and brag that we are spiritual people. No. The anointing is for grace to work. The coming of the Holy Spirit is for enabling the people of God to do the work of God. And so when the Holy Spirit comes into your life, what he does is to embolden you, to give you grace and power to do the work God has appointed you to do. When this thing happened, the people gathered, those who had come to celebrate the Pentecost, the Feast of Weeks, they gathered and were looking. What is going on? And when they came and saw these people, and those of them who came from all the parts of the world, the Bible says they were hearing what was being said in their own language, the language of the place they came from. And as Sister Grace read that, you had the places they came from. Cappadocia, Rome, Pontus, Galatia, all over the place they came, Asia. And each one was hearing the word of God in their own language. And then they began to wonder, what is going on here? I am waiting for that. I want to pray that in my lifetime there will be another revival when the children of God will go out and begin to speak languages that they did not study. Things will begin to happen. People will begin to be amazed by the wonderful things that God is doing in his world. There will be mockers, yes. Oh, these people are drunk. And that gave Peter the lead he needed. The shy Peter who would deny Jesus 3 times. Because now he has experienced power. He has received power from the Holy Spirit. He was able to stand strong and look the people who crucified Jesus in their faces and said to them, these men you see here are not drunk. It is only 9 o'clock in the morning. Who gets drunk in the morning? People go to work in the morning, and later in the evening when they want to relax, that's when they drink, and then some can get drunk. But you see, what has happened is that the promise that God made as far back as in Joel, this is what you are seeing being fulfilled. God will always fulfill his promise. Covenant keeping God. There is no one like you, Alpha and Omega. There is no one like
Hallelujah, covenant keeping God. There is no one like you. Almighty Father, oh, there is no one like you. God will pour out his Spirit even in my generation. Today, if the situation is right, if the environment is inviting, the Holy Spirit will come. And there will be mighty miracles happening. People will hear the word of God and understand it. And we are told that on that day alone, 3,000 people from all over the world who had gathered in Jerusalem received Christ and were added to the church. But that is not where it ended. You remember, after their visit to Jerusalem for the celebration, everybody will go home to where they came from. And because they had heard the word of God in that same way that Peter was speaking it, they were able to carry it to their own homes and began to be evangelists themselves. That's how the spread happened. Igacha Nigeria oge Christmas. And the thing was spread. That is how all of us here, many of us are wearing Nigerian dresses. I think America made it. Oh, I got rule of hallelujah. My prayer is that in this church, we will be people who will experience the Holy Spirit in a mighty way. So that the church of God might look at the implication of the coming of the Holy Spirit. When God keeps his promise, when the people of God are together in one place and God commands his blessings, Psalm 133, the implications are these. The church is emboldened. The church of God is emboldened to do the work God has asked us to do. Number two, the gospel is preached without reservation, no shaking. We speak it as it is. Number three, the people who hear are converted. Then the church grows as converts are added, are discipled and added to the church. That's what we are here for. If you think that we are just here for Sunday medicine, every day Sunday Sunday Daraprim, Sunday medicine. That's not why we're here. We're here to be instruments in God's hands. People who have been baptized by the Holy Spirit to go out and do the bidding of our Lord. If we will obey him and be together in unity, there is no telling what the Holy Spirit can do. Let's bow our heads in prayer now. May the Lord grant us the atmosphere of Pentecost, where unity prevails, where the church is one, and where receiving the Holy Spirit will go march on. The gates of hell will not prevail. Our God is a covenant-keeping God. And our duty here is to crown him our King, make him known to our generation, so that this generation will tell the next that Jesus saves. Father, make us one, O God. Help us to dwell in unity. Command the blessing of your Holy Spirit to come among us, so that by his power and wisdom we may go forth and make disciples of all nations, baptizing them in the name of the Father and of the Son
and of the Holy Spirit. Amen. Biko mmadụ niile kwụrụ ọtọ maka okwukwe nke na nsị a. Page 12. Page 12, okwu nke na nsị a, mmadụ niile anyị kwe n'otu onye wu Chineke bụ nna. Biko ka anyị ekpere n'ala maka ekpere nke ọra mmadụ. On this day of Pentecost, God expanded his kingdom to all nations. The Spirit demonstrated this by enabling the believers to speak in foreign languages they had never known, so they could share the gospel with people from every nation under heaven. Let us therefore pray for the universal church, the nations and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need and those who are suffering, and for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church, which is part of the body of Christ. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our own church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and the primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the bishop of the Episcopal Diocese of Washington, and all other bishops and clergy, especially Clinton, our priest in charge, and our visiting priest, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, we pray for this congregation, for those who are here present and for those who may be worshiping with us virtually, and those who are absent, that we may be delivered from hardness of heart, pride, arrogance, and hypocrisy in the ways and manners that we serve Christ, and that we may be truthful to one another and show forth your glory in all that we do. Come, Holy Spirit, fill our church, All Saints Igbo Anglican Church, that our worship will be ever more pleasing to you, that prayers will change our minds instead of trying to get you to change yours, that our lives will make a real difference to real people in the world.
Lord, in your mercy, grant, O God, that your holy and life-giving spirit may so move every human heart, and especially the hearts of the leaders of this nation, Nigeria, and all other nations of the world, that the barriers which divide us may crumble, suspicions may disappear, and hatred cease, that our divisions be healed, that we may live in justice and peace. Help us, in the midst of our struggles for justice and truth, to confront one another without hatred or bitterness, and to work together with mutual forbearance and respect. Lord, in your mercy, God of love and mercy, show your compassion for the whole human family that is burdened with natural disasters, illnesses, and fear. The world is now filled with grief as we see violence, wars, unrest, and devastations caused by mankind and natural disasters all over the world. We pray that your presence may be felt by those who are grieving, those who are injured, those who have lost their homes and livelihoods through wars and violence, earthquakes, wildfires, hurricanes, floods, droughts, and other plagues. We pray for this nation that is riddled with violence and political turmoil. We pray for the guidance and wisdom for those in authorities who make the decisions that bring an end to these conditions. We pray for the safety and protection of those who are responding to the people in need, and the many challenges left in the wake of these events. We pray for the church, that it may be a witness to your compassion and care for all those who suffer. God, you are our refuge and strength, an ever-present help in times of trouble. For this we give you thanks, and ask that you hear our prayers for the people of Ukraine, Israel, Palestine, Taiwan, and other nations of the world facing armed conflicts between rival factions. For our country of Nigeria, where people are faced with serious economic hardships, high levels of crime, corruption, religious hypocrisy, and failed democracy, that the will of God may be made manifest in this nation and other nations. Lord, in your mercy. God our Father, you see our young children growing up in an unsteady and confusing world. Show them that your ways give more life than the ways of the world, and that following you is better than chasing after selfish goals. Help them to take failure, not as a measure of their worth, but as a chance for a new start. Give them strength to hold fast to your faith, and to keep alive their joy in your creation. Lord, in your mercy, look with mercy, O Father, on all, especially our aged persons in our congregation and community, who are increasing in years, but bring them weakness, distress, and isolation, providing them homes of dignity and peace. Give them understanding helpers and the willingness to accept help, and as their strength diminishes, increase their faith and their assurance in your love. Lord, in your mercy, O God, our times are in your hands. Look with favor, we pray, on these your servants, as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace. We pray especially for Jennifer Opara, Vera Yegwim, Chiamaka Anamaribe, Jessica Okeke, Nkechinyere Ezichi, Pedro Igwim, Ikenna Walu, and Noble Okeke. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented spiritual union between Christ and his church. Send therefore your blessings upon your servants, Nathan and Gladys Wosu, who celebrate their marriage anniversary this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy, comfort and heal all those who suffer in body, mind, or spirit, especially those on our prayer lists, and those you may know or remember. Give them courage and hope in their troubles, and bring them joy of your salvation. Lord, in your mercy, we pray for all who have died in the faith of Christ, and share with their families and friends in their time of loss. We pray especially for those who are listed on our worship program: Madeline Onyelenu, Chinazo Daniel Chooks, Festus Okonkwo, Cleopas Chibike, Sophia Tinyere Anyanwu,
and bright Elonalum. Give them with all the saints, they may have a place of rest where there is no pain or grief, but life eternal. Lord, in your mercy. O God, our heavenly Father, whose glory fills the whole creation and whose presence we find wherever we go, preserve those who have traveled or will travel during this period and beyond, and especially those who are members of this congregation. Surround them with your loving care, protect them from every danger, and bring them in safety to their journey's end. Lord, in your mercy. Almighty God, you have promised to hear the petitions of those who ask in your Son's name. We pray mercifully to incline your ears to us, who have now made our prayers and supplications known unto you, and grant that those things which we have faithfully asked according to your will may effectually be obtained, to the relief of our necessity and to the setting forth of your glory, through Jesus Christ our Lord. Amen. Let us continue in prayer for one more moment as we bring before God all those who mourn the loss of their loved ones. We pray for the Etumno family as they mourn the loss of their mother, Ida Etumna. We pray, O God, that your children will not mourn like those who have no hope, but know that after death comes resurrection. Draw them ever closer to yourself, even in this time of mourning, and be their comfort, we pray. We pray for those who are sick, and ask for the healing grace that comes from the blood of Jesus to avail for them. We continue to lift ourselves before God, that day by day He will draw us closer to Himself, that in unity with Him and one another we may experience the power of the Holy Spirit in our lives every day, through Jesus Christ our Lord. Amen. Let us say the grace together. May the grace of our Lord Jesus Christ, the love of God, the fellowship of the Holy Spirit be with us all evermore. Amen. The peace of the Lord be always with you. Let us offer one another a sign of peace. Peace of the Lord be with you. Praise the Lord. Praise the Lord. Let us sit down, please, as we continue. Before I invite the senior warden for the announcements, I want to welcome all of us to today's service, especially welcoming those who are here for the first time. Are there any ones who are coming here for the first time or who've been away for a long time and are back today? Is there anyone, any such person? Okay, God bless you, my brother. Oh, wow. God bless you. Tell us who you are. Let's begin from you, my brother there. Huh? Ekene, welcome. Sister.
Chinyere Okoronkwo. Ah, hallelujah. Ben Ehemano Chonka Nasiananga. Bless you, my brother. Yes, bro. Go ahead, tell us who you are. Yeah. I'm Chigozie Nwachukwu. Chigozie Nwachukwu. I'm from Frederick, Maryland. Thank you. Wow. Welcome. Yeah. Let's welcome them, please. Let's welcome them. May you really be blessed. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Hallelujah. May you really be blessed. Hallelujah. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Thank you. Thank you so much for coming. God bless you. And please come again if you're around. And for those of you visiting from Nigeria, we pray that God will grant you a good time of rest here. And when you return, God go with you. Amen. I also would like to announce the death of our member, Mrs. Aida Etumno. Mama Aida left us and went back to Nigeria a few years ago. And Bibi went to see her last year, I think. And then sometime this past week, we received news that she has passed on to be with the Lord. Those of you who know Bibi, please call and condole with her. And we will announce anything that they would like us to join them to do in memory of their mother. Let me say this, please, that if anything happens in your family and you want us to be part of it and you're a member of the church, you will have to say what you want. You don't say that Iwalo Kochuku, therefore Okochuku can do anything he likes. No. We will have to need your permission even to announce what has happened in your family in church, because there are many people who don't want such announcements to be made. And when we make it against their will, they want to sue us. They tell us all kinds of bad things. And I'm no longer patient to take all that bashing. So if anything happens, whether it is good or not so good, and you want us to be part of it, you must give us permission to do that, to say it, and be part of it. Amen? Amen. All right. Amomoka, ọlụlụ na nwunye dị n'etiti Christopher Nwangu na Ezinne Mwishi. Mmadụ abụọ bụ ndị Christopher Nwangu, onye ọmụkwu Ọnịcha Ezinhite, na Ezinne onye Ngwuru Abọmbaise. Ọ dị onye ọbụla maara ihe ga-eweta maọbụ ihe ga-egbochi n'ezie ka a ghara ijikọ. I hope you're watching. Ọ dị onye ọbụla maara ihe ga-eweta ma ọ bụ ihe ga-egbochi ka a ghara ijikọ mmadụ abụọ ndị a n'ọlụlụ di na nwunye dị nsọ, onye ahụ aghaghị ekwupụta ya ma ọ bụ si ugbu a gawa kpuchie ọnụ ya. Nke abụọ,
ọkwa nke mbụ. Senior warden, please. Also remember while he comes, if you want your child or your ward to be baptized, please see the Roderick and get the baptismal request form. This will be the last time we announce this before the baptism. Greetings, everyone. Mamane. Good to see all of you. Just a few announcements. So the church picnic is on July 19th. Anyone who would like a ASIAC t-shirt should indicate their preferred size after church. I think there's a clipboard by the church main entrance for you to put your size. T-shirts will be printed based on request. So please look out for that. Also, and they need it like as soon as possible, ASAP, as they say. Also, the graduation Sunday is coming up, 29th of June. Families have made announcements about the form. Hopefully, people have already completed their forms. If you haven't done the paper one or electronic one and you have a child, please make sure you do that. We are looking for families as usual to help sponsor snacks for graduates on graduation Sunday. So if you are interested in sponsoring graduation Sunday, please see the ushers or any of the members of the graduation committee, and please do so by next week so they can know that assistance is there and incorporate in what they are doing. The registration for adding your person or your child to the graduation Sunday, the deadline is today, which I've been announcing over the last 3 weeks. Today is the absolute last day. By midnight, we must get your registration or you will not be part of what they are doing. So whether it's kindergarten, graduating to elementary to middle school to high school to college, bound, bachelor's, associates, postgraduates, all those are included, as long as you're graduating from whatever level you're in. Again, graduation Sunday is on 29th of June. Finally, with so much going on, it may be easy to forget that I think there's something happening next week, if I'm not mistaken. Father's Day. Wow. I'm saying Mother's Day, I just said, I'm to God, Mother's Day. Even though I was traveling, I was in Africa somewhere traveling. Like I could see all the things that were happening here on that day. Would you go to on Father's Day, because please, all your friends, family, let them know that we are doing something. Many churches don't celebrate fathers like they celebrate mothers. Let us not be the ones who don't celebrate fathers like mothers. Yes, of course, my uniform white for the men on that day. So please, Father's Day, please share the word and let's fill this place up. Let's try to surpass what we did for Mother's Day. All praise be to God. Biko na-eweliwe na ndị beka esi na onye ulu amaghị si nwanne ya wọbịa. Achọghị m iwu onye ulu. My brother priest here traveled to Nigeria. He is back, and we thank God that he can come and worship with us today. God bless you, bro. Thank you. Let us now have the Holy Spirit. Praise the Lord. Biko an ma chọkọ onye ọbụla lee anya na page 6 of our program n'okpuru ala ya. I na-achọ ka onye isi ike made donation for flowers for Father's Day. I mean na ka ụmụ nwanyị ndị nna dịkwara mkpa dị. Please make a donation in thanksgiving for your father, your grandfather, your aunt, uncle, anybody who represents a father figure in your name, or in memory of your father, or any of the sort. People, annual donation of minimum of $40. You can make it through RIM, or get the leader of the altar give. Because I flower here, I'm a garden paper, and I the names
by Wednesday, end of day on Wednesday. Thank you. Okay, please, you know what, just bring this notice now. After service, GG girls, they have a food sale. So please try to be there and support them. Thank you. Then Abu Abu 18 for offering. Usoro readings of page number 24. Page 24. Onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie. Ọ bụkwa olu anyị na ọṅụ anyị
inye gị ekele n'otuto mgbe niile na ebe niile, nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, ị sitere n'aka ya kee ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. Ị sitere n'aka ya mee ka anyị pụọ n'ọrụ nke mmehie, ebe ị mere ka mụọ ya n'ụdị mmadụ, meekwa ka ọnwụnwa n'elu obe. Ị mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. Ị sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ebe ọ masịrị gị n'ụbọchị dịka ụbọchị taa, ị zitere ndị na-eso ụzọ gị mmụọ nsọ gị, wee si otu a nye ha ike ikwusa ozi ọma gị n'elu ụwa dum mmadụ bi, ime ha ka ha bụrụ ndị na-eso ụzọ gị. Ya mere, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe, na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nsọ, nsọ, nsọ ka onye nwe anyị dị, Chineke nke nwere ike na ume niile. Jupụtara n'otuto gị, Hosanna n'ebe kachasị elu, Hosanna n'ebe kachasị elu. Onye a gọziri agọzi bụ onye ahụ nke na-abịa n'aha onye nwe anyị. Hosanna n'ebe kachasị elu, Hosanna n'ebe kachasị elu. Ka anyị nọdụ ala kpere Chineke. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị, ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya nye na nke ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya sị: naranụ rikwa, nke a bụ arụ m nke a na-enye n'ihi unu. Na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị: unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Kraịst ga-abịakwa ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite na ọnwụ ya dị ike na nrịgoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị àjà ekele na otuto anyị nke a, mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ na iru ebube nsọ gị bụ Chineke. Menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị
jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst onye nwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. N'anya na page 29 n'usoro nri nsọ, anyị na-anyawa achịcha nke a iketa oke n'arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu ahụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa, nye anyị udo gị. Ekpere nke obi dị umeala mmadụ niile, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị onye nwe anyị onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ irighiri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwe onye nwe anyị onye amara ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ, na-echetanụ na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Arụ nke Kraịst chebe gị na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị na ndụ ebighị ebi. Serve the choir. Serve the choir first before we.
Jesus, Jesus, Father, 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 Spirit, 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 give it to me. Holy Spirit, move me now. Make my life whole again. Spirit, move over me. Spirit, move over me. Holy Spirit, move me now. Make my life whole again. Spirit, move over me. Abu 65, hymn 65.
Abu 66, hymn 66. Verse nke ikpeazụ, the last. Usoro nri nsọ, page 32. N'okwu ala page ahụ, dịka onye nzọpụta anyị kụziri anyị, etu a ka anyị na-ekpesị: anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka emehie na-achọ n'ụwa dị ka na eluigwe. Nye anyị taa nri ụbọchị anyị, gbaghara mmehie niile anyị, dịka si gbaghara ndị niile mehiere anyị.
n'aka ajọ ihe n'ihi na alaeze dị ike na ekele mgbe erisiri nri nsọ mmadụ niile Chineke nke pụrụ ime ihe niile anyị na-ekele gị n'ihi na ị were ewe ahụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị site n'aka ya anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ achọrọ gị zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ n'ịlụ ọlụ ga-enye gị otuto na nsọpụrụ. Amen. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. Mgbe ndị ọbụ abụ na-enye anyị abụ, anyị ga-eweta ekele anyị nke ụbọchị taa dịka anyị si eme kwa izu. Madulina nasi ebube, ebube Jehova marama. Madulina nasi ebube, ebube Jehova marama marama. Madulina nasi ebube, ebube Jehova marama. Ebube nasi Madunile nasi ebube, ebube Jehova marama. Madunile nasi ebube, ebube Jehova marama marama. Everybody testify you are good. You are good, Jehovah, you are good. Everybody testify you are good. You are good,
Hallelujah. Ka anyị kpee ekpere mgbasa anyị. Onye m na-echefuta. I'm not forgetting anybody. Let us pray. Ọ bụrụ anyị ihe ọṅụ ezi Chineke anyị ịnọ n'ihu gị n'ụbọchị taa. Anyị na-enye gị ekele na-atụrụ gị mma mma na ịnọnyere anyị site na mmalite nke ofufe ndụ a wee ruo na njedebe ya. Anyị na-ekele gị n'ihi izitere anyị mmụọ nsọ gị ka ọ bụrụ onye na-enye anyị ike ije ozi dịrị anyị dịka ụmụ Chineke. Kwee ka ọlụ mmụọ nsọ a dị ike n'ime anyị na-alụpụta ezi ọlụ n'ime anyị nke a ga-eji nye ha osito mgbe niile. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ala n'ụlọ anyị dị iche iche, kwee anyị na-arịọ gị ka izu a bụrụ anyị izu ịhụnanya na udo na ịdị n'otu, ka ọ bụrụ anyị izu ndụ ọ bụghị nke ọnwụ, ọganihu ọ bụghị ịlaghachi azụ. Gọzie ụmụ gị ndị lọtara họlide, ndị nọ n'ụlọ dị iche iche ugbu a na-ezu ike. Kwee ka oge a ghara ịbụrụ ha oge mmekpa ahụ ma ọ bụ ọnwụnwa dị iche iche. Kwee ka ọ bụrụ ha oge ezumike zuru oke, oge ilekwasị gị anya na ịchọ ihu gị na ịgụ akwụkwọ nsọ gị, na imekwe ka okwu nsọ Chineke daruo n'ime anyị. Gọzie ọpụpụ anyị na mbata anyị n'ime izu a nna nke eluigwe. Emume anyị niile ka ọ bụrụ nke edobere site na gị. Mere anyị amara n'ụzọ niile anyị na-achọ, ahụ anyị na ndụ anyị na-achọ amara gị. Gwọọ nrịanrịa nke ụmụ gị. Nọgidesi ike n'ime anyị, kwekwa ka anyị nọgidesi ike n'ime gị. Ka anyị guzoro dịka ndị a na-apụghị eropụ n'ihu gị. Site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu nọ mma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, tinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Please, a quick announcement. Next week will be our Father's Day, and we'll be having a lot of practice at the choir store. So please, any father who's interested to join us in that special song, please stop by the choir store, please. And the choir will also help us prepare the song. That's a special song for Father's Day next week. So please, if you're interested, please stop by at the choir store. Thank you. The night of Fenru is Tenego Abu 156. Closing hymn 156.
anyị nọnyere unu.
his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He walked upon the sea. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He rose even the dead. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made sinners repent. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave us peace of mind. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He sets the business free. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship him, for he is your King, and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Can you hear Jesus alone when he calls you? Oh, sinners, come and have your rest now. He died for you to take you to God's kingdom. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. The wages of sin is death, God has said it. Believe it now, expect the judgment. The life for them who believe and be righteous. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Receive it now and have eternal life. My people, listen. The wages of sin is death, thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, you know. Cheating, murder, lying, bribery, and corruption that has failed and polluted our land today. Idol worship in the modern ways today. Dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you not come and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus.
It is a great thing to serve Jesus, walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. Oh, walking in
I gave my life to Jesus Christ. Oh, it was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. Receive him. To meet him, that time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? Already? A better day is coming. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Hallelujah. He's coming to take us home. This is the day of praise. Are you ready? A better day
is drawing near. Are you ready to meet him in the sky? This is the day of grace. This is the day of grace. This is the... May the grace of Christ our Savior and our Father's boundless love, with the Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide in union with each other and our love, and possess in sweet communion, joy which earth cannot afford. May the grace of Christ our Savior and our Father's boundless love, with thy Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide in union with each other and our love, and possess in sweet communion, joy which earth cannot afford. May we abide in union with each other and the love, and possess in sweet communion, joy which earth cannot afford. Then may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit be with us now and forevermore. In Jesus' name, amen. May the grace of Christ our Savior and our Father's boundless love, with thy Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide
went also for you. He was hung on the cross just for your sins and mine. Brothers and sisters, how can you escape if you neglect such a great salvation of Jesus Christ? Why not receive Jesus Christ that you might be free from the bondage of sin? Receive him that you might be free. All the way to Calvary he went for me. He went for me. He went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. All the way to Calvary he went for you. Jesus went for you. Savior went for you. All the way he died to set me free. All the way to Calvary he went for me. Savior went for me. Savior went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. All the way to Calvary he went for me. Oh, Savior went for me. My Lord went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. Hallelujah. All the way to Calvary he went for me. He went for me. He went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. Hallelujah. Shout hallelujah. Hallelujah. For his mercy. Hallelujah. Hallelujah. For his blessings. Hallelujah. For protection. Hallelujah.
man is Jesus? Hallelujah. What manner of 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 man is Jesus? Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King and also the King of Kings.